Akwụkwọ nke Makebia n'isi nke 4. Mụ onwe m na mgbe ahụ ndị na-emebi iwu ahụ hụrụ na ha, wee nye iwu ka ha suo ha anụ n'ọkụ ruo mgbe ọ ga-abụ ntụ, ka ha wee fesaa ha n'ifufe. Ma ọkụ apụghị isure agịrị isi ozu ahụ n'akụkụ ha. Ha wee zipụ ha n'olulu ahụ ọzọ. Ha tamukwara na nsọ site n'ụtụtụ ya, o wee mee ka ha rịda. Ma ọ bụghị na ha na-anya ha nso na ndagwurugwu ahụ. Ha nọwo ọnọdụ abalị n'ime ha. Ha na-esegharị n'elu oke osimiri, ma ha erughị mmiri. O meghị ka o mebie ha site n'ajọ omume niile nke kpasuworo ha. Otu a, ọnwụ emewo ka ike gwụ ha karịa ha ndụ, mee ka m tụba ha ozu n'anụ ọhịa ka ha wee rie ha. Ma gịnị ka m ga-eme? O kwuru. Ma ụmụntakịrị ahụ mere dịka o nyere ha iwu. Udele na anụ ọhịa emetụghị ha ozu nnụnụ, na udele kpuchiri ha nkụ site n'ọkụ na anyanwụ na ozu ndị nwụrụ anwụ. N'ihi okwukwe 5 nọrọ ụbọchị 14. Mana mgbe ha hụrụ ha ahụ na-enwupụta dịka anyanwụ, ma ndị mmụọ ozi na-agba ha gburugburu. Ozu dịka ìhè na-agba ụlọ ikwu ahụ gburugburu. O wee dụọ ya ọdụ, ọ dịghịkwa ihe ọ na-eme. Ma mgbe nke a gasịrị, o gwupụtara ili wee lie ozu 5 ndị ahụ e gburu n'ihi okwukwe. Ma mgbe eze ahụ chefuru iwu Jehova nọdụrụ ala n'ihe ndina n'abalị. Ndị nwụrụ n'ihi okwukwe 5 ahụ hụrụ ya ka ha guzo n'ihu ya n'abalị Vezin na mma agha ijide, dị ka ọ dị ya ka ha na-abanye n'ụlọ Hum n'abalị n'ime mpụ. N'oge o tetara n'ụra ya, ọ tụrụ egwu ma hụ ya n'anya ka ọ gbapụ n'ọnụ ụlọ akwa gaa n'ime mpụ na Yalim. Egwu na ikpere ya na-ama jijiji, n'ihi na ụlọ nzukọ a na-adị ka ọ dị ya ka ha na-egbu ya n'anya. Gịnị ka ị ga-eme? Tiem zara ya sị, ọ bụghị mụ onwe m nke gburu n'ọkụ, na mụ onwe m ka ị nyere iwu ka ha tụba n'elu oke osimiri. Dịka aja debere m ahụ n'ihi na ekwere m na ya, o wee ghara ibibi, dịka onye kwere na ya agaghị ala n'iyi, na-eme otuto n'otuto n'ihi aha aja. Na mụ onwe m na onye ahụhụ dị otu a ga-achọta m. Gịnị ka m ga-enyekwa unu ndị kwere na ya? Emeghị ihere n'ime mkpagbu ahụ. Ma amaghị m, n'ihi na ọ bụ ihe nke a ka m mere unu ihe ọjọọ. Gbagharanụ mmehie m, n'ihi na ọ bụ nna unu ji iwu ịdị mma, ka ọ gwara ha. Ndị ahụ e gburu n'ihi okwukwe ahụ a na-asọpụrụ zakwara ya sị, n'ihi ya, ị mere ihe ọjọọ n'ebe m nọ, dịka m gaghị akwụ gị ụgwọ ihe ọjọọ. Dịka aja na-eweta ihe isi ike n'ebe mkpụrụ obi, dịka onye ahụ ga-akwụ gị ụgwọ ihe isi ike dị. Otu ọ dị, ahụrụ m gị n'anya ka ekpughere m n'ahụ dị m mma n'ihi oge gị dị ntakịrị, na n'ihi na ntị chiri gị. Chere na ị gburu m, ị kwadokwara m, ọ dị mma. Ma gị onwe gị bụ ndị nchụaja nke arụsị gị ga-arịda ruo Gehanem, ebe ọpụpụ na-adịghị ruo mgbe ebighị ebi. Ahụhụ ga-adịrị arụsị gị niile, ndị na-akpọ isiala nye Jehova onye kere gị, mgbe a na-achị unu dịka ọnụ mmiri, na unu ndị na-akpọ isiala nye ha. Ma unu amaghị Jah bụ onye kere unu, wee si na adịghị ndụ wee baa n'ihu ndụ. Ọ bụghị unu onwe unu ndị a na-ahụ anya taa
dịka anwụrụ ọkụ, echi ndị na-alakwa n'iyi. Ọ bụ ịzọpụta onwe gị ka ị wee ghara ịba na Gehenem nke ọkụ, ma ọ gaghị azọpụta mụ onwe m onye ọbụla. Ọlaọcha na ọlaedo dịrị arụsị unu niile, nkume na osisi, nke na-amaghị ihe ọmụma ọ bụ mkpụrụ obi ha, nke mmadụ na-arụ ọrụ. Ma ha adịghị egbu mmadụ, ha adịghị azọpụta ha, ha adịghị emerụ ha ahụ, ha adịghịkwa eweda ha ala, ha adịghị asọpụrụ ha, ha adịghị eme ka ndị ọgaranya ha ghara ịda ogbenye. Ha na-eduhie gị site n'ikike nke mmụọ ọjọọ, ndị na-achọghị ka azọpụta onye ahụ n'ime mmadụ. Ma ha adịghị efopụ maọbụ ka osisi, ha anaghị ahụ n'anya karịsịa ka azọpụta ndị dị ka unu site n'ọnwụ. Unu ndị obi ha dara mba, ndị ha yiri ha ka ha kere gị, mgbe ị bụ onye na-arụ ọrụ ha, dịka ndị Setan na ndị mmụọ ọjọọ nọworo n'ime ha. Ha ga-enyeghachi unu otu ihe dịka unu hụrụ n'anya, ka o wee mikpuo unu n'ime oke osimiri Gehenem. Ma gị onwe gị, kwụsị njehie gị nke a, meekwa ka m bụrụ ụgwọ ọrụ n'ihi na m nwụrụ anwụ, ka m wee rite uru n'otu mkpụrụ obi na-efe Jehova bụ onye okike. Ma ọ tụrụ ha n'anya nke ukwuu. Ebe ise ahụ dum hụkwara ya ka ha na-amịpụta mma agha. Ọ tụrụ egwu n'ihi ihe ọ kpọrọ isiala nye ha. N'ihi nke a ka m maara na mgbe ndị nwụrụ anwụ nwụsịrị, bụ aja nwụsịrị, ha ga-ebili n'ezie ka nwụọ. Mgbe ihe ndị a gasịrị, ezonarịwo ha n'ihu eze ahụ, site n'ụbọchị ahụ gaa n'ihu na Serusaịdan, bụ ndị mpako nke ukwuu, wee hapụ ozu ha. Dịka ha duhieworo ha ọtụtụ oge, ọ ga-adị mma n'ime ya ihe arụsị, ma ọ na-atụgharị uche n'ajọ omume, ma ọ na-eduhie ọtụtụ ndị ka ya ruo mgbe ha kwụsịrị ife Jehova. Ọ na-eduhie ọtụtụ ndị dị ka ya ruo mgbe ha kwụsịrị ife Jehova bụ onye kere ha, ma ọ bụghị naanị ya bụ onye mehiere. Ha na-achụkwa ha bụ nwa ha nwanyị na ha bụ ụmụ nwoke na àjà nye ndị mmụọ ọjọọ, ma ha na-eme ihe ike na-akpatara ha nsogbu, n'ihi na ha bụ nna Setan kụziiri ha ka o mee ihe ọjọọ na nsogbu nke a na-adịghị ahụ n'anya. Ha na-alụrụ ha ndị nne, na-akpagbukwa ha nwanne nne, ma na-akpagbu ha ahụ ebe ha na-arụ ọrụ niile yiri nke rụrụ arụ. Ọrụ dị ka Setan emewo ka ndị gbagọrọ agbagọ ndị ahụ na-eche echiche. Ha sịrị, anyị agaghị alaghachi. Ma na Serusaịdan, onye na-amataghị ya onye okike, dị mpako kpamkpam, na ọ ga-anya isi n'ime ya arụsị. Ọ bụrụ na ha asị, ị ga-esi aṅaa nye alaeze ndị na-amaghị ya n'iwu na n'ofe ofufe, ha ga-alaghachi ya kpamkpam na nchegharị ka ọ nwalee ha otu a? Ọ bụ n'ihi nke a. Ma ọ bụrụ na ha alaghachi azụ na nchegharị, ọ ga-ahụ ha n'anya, ọ ga-edebekwa ha alaeze. Ma ọ bụrụ na ha jụọ ọkụ ga-ata ha ahụhụ n'ọkụ nke Gehenem ruo mgbe ebighị ebi. Ma ọ ga-abụ na eze ga-atụ egwu ya, onye okike Jah, dịka ya dị ka onye nwe ama, na ọ ga-abụ na e kpere ya ikpe, a ga-achị ya onye okike ebe ọ na-ekpe ikpe ziri ezi dịka ọchịchị ama. Ma ọ ga-bụrụ ndị okenye kwesịrị ekwesị, na ndị isi na ndị ozi na ndị eze nta, ka a ga-enye ha iwu onye okike dịka ha nwee ụbara ihe.
dịka ya onwe ya dị eluigwe na ụwa, onye kere ihe niile e kere eke, n'ihi na ọ dịghị onye okike ọzọ dị n'eluigwe ma ọ bụ n'ụwa nke na-eme ka mmadụ daa ogbenye ma na-eme ọgaranya. Ọ bụ onye na-asọpụrụ ma na-eweda ala.